Ndewonu ndị be anyị. Ana m ekonye n'elu na-ekene onye ana na-ekene ikwu na ebe nke onye chinya zele abịakwanụ m ọzọ ebulu m ebịa ka m gbọra ihe nji maka ya bịa tata wufe anyị niile maka anyị ndị be anyị ndị nwa afọ Igbo chezogolunu maybe because of one thing or the other wee chezo onye babụ ibe na-esi ike ọ tara katago ike agwụkwana ya ndị iwe niile o bu n'obi ọ plan chọọ gasa ọdụka ọsịa ka ụwa bụlụ ọdụka ọsọ ya ka ụwa kpọrọ asị ibe ọbụla ọ na-eme nwere nke na-aga na hei agba n'elu owu agba n'ala ofu akụkọ a oge ọbụla nọ na mkpesa. Kedu ụdị ụwa dị ibe a biko nọ iwe isibe ike si cheche nwere nke na-aga aga ma ya na-agala ndị ọzọ n'ike agwụwakwana ya ike agwụwago ya mana chee ka nshọk nwanne mebi na ichezogo identity gị. Ọ na-adị mma mmadụ ịma ebe o si mara identity ya. Ichezo na ebu nwa eze, ichezo na ebu nwa Chineke Chukwu okike abịama, ichezo na ndị Igbo anara ayọ nni, ichezo na ndị Igbo bụ blessed race, ichezo na Chineke kesịrị anyị ike, chezo na ọnya na anyị nwa ka ndị ọzọ na-enejere anya, chezo na nwa Igbo na anyị bụ ọkụ n'isi ebe chi jirila anyị gafeta ọkụ a na-enwu ebe dị dark obodo anara abụ ụzọ anyị gafetebe a na-afụ ụzọ. Chezie na iwe niile ahụ chezozie na ọ bụgodu na ọ da-agala ndị ọzọ na anyị gafete na ọ ga-agala anyị maka na anyị dị special. Chineke kesịrị anyị ike ọ bụrụ na ike aka anyị ọ natalichi. Chezo na nwa Igbo anara eme accept defeat. Chezo na anyị si chechere ike ụwa na-agba anyị nkiri. Chezo na anyị nwa bụ ndị a na-enene. Chezo na anyị bụ ndị ga-aga ịbịa weta ibe ndị ọzọ okwereghị omume ma iwe megidegolo anyị nwute ya aka anyị gazie nye chenji enye o nwere isi onwe isi. Chezo na ndị Igbo bụ ndị okwereghị okwukwu abịa kwuchitere gị. Chezo na anyị bụ anwụ ka ihe esi chezozi ibe niile. So isi mkpụrụ okwu m bụrụ ada na mba. Ọ bụrụ ndị ọzọ na-ada na-aghasịsị na-adasịsị na-ana na-akọmplen isoluwe na-akọmplen obere oge wee bunye ya wele yọrọ iwe na-aga inebe anya ka ya ayọ iwe ọ bụrụ ya na mba hey ikwene because na birthright gị dị iche because na ekesi ya ike ịdụwa gị iche because na isiri ike ọ bụ na ị mara ya ịkpa ume mana ịgbago na onwe ka ụwa ga-esi ọ tụgharịkata mmadụ o chezozie ebe o si. So ichezona nwanne ichezona o nwere ibe na-emene ibe niile abụ jos ga-aga agwụ ugwu ka ekwensu ihe ga-egwu ka i were accept or defeat mana ọ bụrụ ibe anyị ji bile nna anyị ba onye ọbụla bụ onye Igbo anara eme accept defeat. That's why anyị ji aga ịbata ebe obodo isi dunia agụ na agụ anyị anọbebe banyebebe nni lụba abụ ụlọ dozibe ebebebe anyị anara eme na anyị amara ibe ọ natalichi. So na ibe ihe eme bụ oje ka oje butuo owu nsogbu ụwa ibinye kwụọ aka n'obi si na ebu nwa Igbo. Nwa eze a na-akwa na-ata abụbụ, nwa eze anara ata abụ, nwa agụ anara ata abịbịa na ibe ọ na-eribe ibe nna ya riri. So na gị nwa bụ ọkụ ma ibe nna gị bụ so na ihe represent nna gị. Chineke a na-ada mba. Chineke ma ibe o ji gazie anyị ibe o ji wee gazie anyị bụ ka ndị ọzọ na-enejere anyị anya maka na abịa na famili ụmụ onye eji maka ya
wee kwudoda nyanwụ famili and ibe bịa mee onye ahụ the whole family agwụọ n'ala. So ikwene ka ibe mee n'ọnwa Igbo ka iwu ikwene amakọdụ tido doniva na ibe anyị eji ya mara anyị atakataga abụọ mazikwuola anyị arụ ịghọtago mana ọ bụrụ ton negative na positive abụ. So nwere iwere emene just na-aga n'iru kwụbara aka gị ọtọ. Chineke nọ ihe emechekwa esi na nkwurie rapụ ibe na-eme kịta rapụ ka ọ na-eme emeche ihe abụ egwu na inugo onye agwalụkwe agwakwu ya ọzọ ọka bụ nwanne unu nwoke Kenechukwu the motivational speaker ndị Igbo. Ngwa onye nweta ozi anyị atụsa aka nwanne ya maka na o nwere ndị na-edela ozi ya ka wa wee were ekulu ume wee na-aga. O nwere ndị ike gwụwago n'idela ozi ya. Biko onye nweta ya atụsa na-ekele ọlụ eke nke unu wee tụsa ozi nke m bụ ị na-ekwu ekwulekwu unu a na-atụsa ya na-ebinyela anyị aka n'ibe anyị na-eme maka ibe anyị agbakọ aka ọnụ wee zọpụta ndị na-edela ịnụ ya so that ka banụ ya wee were wee na ọgba ume. Biko tụsa n'ozi ya onye nkwe n'ibe o nwere ike ikwu na comment section o jekwuo ọnwụ na anyị na-emetie unu a na-ekwu ka o wee na-aka anyị obi imete ị na-aga n'iru ịghọtago. Ana m ekene onye enu na-ekene onye ana na-asị na ọ ga-adịrị unu mma. Enugo ngwanụ.